Yeah, the matter otu ụzọ. Otu ụzọ. Akwa? Yes, I go otu ụzọ. Okay. Okay. Ihe ndị nne ha si from the other side. Okay, ihe na-akpọ unu otu ụzọ. Otu ụzọ. Unu kwuo otu ụzọ, unu eme ihe niile. Igbo ndị ọma, Igbo ndị m ji mgbe ndị m na-agara ozi, Igbo ndị m ji eme ọnụ. Onye mụ na ya n'ụwa biko ị ga-akọwa aha gị. Yes, aha nwụrụ bụ John Adiele. Honorable John Adiele from Rivers State, Rumumasi. Local government. Ihe m ji na-eme vidiyo ahụ na-ewu nwa m. Ebe nne ya si from Mbiri. Ọwụ ya. Amankota Mbiri. Ngwa lee ihe ahụ Amankota Mbiri, ihe ahụ nwa m. Onye ihe ọwụ onye Ikwere mana ihe anyị na-ekwe na-ekwu osi na onye Ikwere na onye Igbo. O nwere ihe dị iche. O nwere ihe dị iche. Anyị wụ otu. Ọkwa otu. Ihe awụ nwa ndị Mbiri Amankota. Ihe m na-ekwu okwu ya wụ sị ka udo na-achị. Nga nwa shibi ụwa ya hiri biko ihe nọ nga ahụ anyị ga-ala gị nwaanyị ọzọ. Anyị ga-ala gị nwaanyị na Mbiri. Ekwe na ebe ahụ nne gị ọwụ onye ọjọọ. Nne gị ọwụ onye ọjọọ. So I want to upgrade the relation. Yes. And e nwere ihe ọzọ na-eme n'ala Ikwere. N'ala Ihụrụ ha. Ndị nne ha si ala Isoma. Otu na-esi na-akpọ ya. Anyị adị ka ha bịara iche. No, I the most period to them here. I the most period. Chai, nne ha si from. Yes. She from Ali Isoma. I the spirit. We are behind the spirit. I want you to kwapụ unu. Oh wait, that is. Because everything all in Nigeria. Ota ka Majority all one. Majority. Ota castle, how they actually got castle now. Why got pota o ga. Ota ka dị. Yeah, the matter otu ụzọ. Akwa? Yes, I go otu ụzọ. Okay. Ihe ndị nne ha si from the other side. Okay, ihe na-akpọ unu otu ụzọ. Unu kwuo otu ụzọ, unu eme ihe niile. Chineke, ụmụ Igbo na-ahụla ihe awụ nwa nwaanyị. Unu ga biko onye ọbụla m na-ezisakwa ozi atụ ụmụnne anyị ndị hụrụ ọha, ndị Ikwere, nne unu si from Imo, Abia, ebe niile. Everywhere. This is the time to unify. We must unify ourselves. Ihe a na-eme ofu omenala, ofu ọdịnala. Nwodi ala. Ọsọ chọọ gị na ga-elawa Mbiri agwa. Ngwa onye nke m ịkara aka. Ihe m na-ekwu egede mgbe isi m bịa matabeghị. What is it going to be convenient for you? Saturday. About what time? I will come at Saturday, 12 o'clock. I go man ever. Okay, I will come. Yes. All right. Here one. Onye Mbiri. Here onye Mbiri. Amankota. Onye kem. Iji mugwa ọkụkọ ma mbịara. No problem. Okay. No problem. All right, sir. No problem. Udo gachi.